Nwoke nwanyi na-enye nri nwoke nwanyi na-enye nri nwoke bụ na nwanyi na-enye nri yes sir obela gụ nọstra nwe gbo meburugo bata wee na-agwa ụnụ na nwoke ọbụla nwaanyị na-enye nri n'afọ ya bụ ndonu afọ ya bụ sọrị onye ọbụla fụrụ nwoke ọbụla nwaanyị na-enye nri ya meelie ebere maka na ife ọ na-afụ n'elu were kanụ ma n'eziokwu mkpa ije sawa ruje sawa na-eje ruje nwoke nwaanyị na-enye ndị oyi ma afaghị ibu ndo n'ifi na-afụ n'elu ụwa n'orika onye ọbụla nọ n'elu ụwa ifu nwoke nwaanyị na-enye ndị melie ebene ife ọ na-afụ erika ife ọ na-afụ n'elu ụwa n'orika nwoke nwaanyị na-enye ndị oyi ma afaghị ibu ndo afaghị bụ sọrị ya bụ ndo bụ ụzọ afa gị ọ bụrụ na nwaanyị na-enye gị nnu ife na-eme ka ndị mmadụ mara bụ na nwoke ọbụla nwaanyị na-enye nne n'ọnụ n'ọkụ mmụọ ifi ya ma eli ebele kama na ife na-eme ka ụmụ nwoke mara bụ na ọ kwesịrị ka ọ bụrụ na nwoke na-elekọta ezinụlọ ya maka nwoke nwaanyị na-enye nri afịa bụ sọrị nwoke nwaanyị na-enye nri nwoke nwaanyị na-enye nri nwoke nwaanyị na-enye nri nwoke nwaanyị na-enye nri ibi n'ụlọ nwaanyị n'olu ị na-agba mgboto nwaanyị igolu nwaanyị ọ na-akpụrụ ụkwụ akwụkwọ ị na-agba mgboto nwaanyị igolu nwoke nwaanyị na-enye nri ifu ya dọma elu ya ebele n'afọ ya bụ akụkọ anyị jiri bịa bụ akụkọ gbasara fine boy o hụrụ nwata nwokorobịa na-akpọ fine boy pụtara ụwa wee na-emeluje fine boy na ọmalụ mma ọfụma so guy ka fine boy na-eme fine boy techasịa pụta iro ifu fine boy ifu nwoke na mma ifu fine boy na ọ dị ka nwanyị ụmụ nwanyị fụrụ ya n'anya ụmụ nwanyị na-afụ ya n'anya o chefuzie na fine boy with that money na ọ dị incomplete
n'oche mgbe ji gị akụ na mma ya enwere isi gbagbo ya itolitozie wee chọba ịnụ nwaanyị wee si na nwaanyị ọ ga-anụ n'ụwa ya na ya ga-anụta nwaanyị kpatala ego maka gịnị oge ibe ya na-agba mbọ ọ nọ na-emere je fine boy o wee duzienu ka ọ chọrọ ịlụ nwaanyị ya wee chọbazi onye nwere ego maka gịnị n'oge ọ na-eto okolobịa efu oyi na-arụ ụmụ nwaanyị na-ego ya akwụkwọ ọgba n'ụkwụ na ọ bụ nwaanyị na-ego ya wọchi agba n'aka ụmụ nwaanyị na-ego ya o wee lụzie oge ka ọ lụta nwaanyị o wee sị na ya ga-achọ nwaanyị nwere ego fine boy wee lụta Comfort Comfort ji nnukwu ego Comfort nna kọlụ ụnụ na ọkpatala ego ọfụma Comfort ego Ghana n'obodo Comfort ego Ghana wee lụsi ụlọ enuwo Comfort gụrụ ala n'ụlọ na Lagos Comfort na-alụbu n'oil company o wee mesịa wee bido zụba afianụ Comfort o nwere chọpụ ọtụtụ o wee kwudo Comfort wee sị Comfort na achọrọ m ịlụ gị ma Comfort na ọ dị na mba chodi ịma na-eme boy ifu nọyi ka nkụ mana achọba dị ifu na dị adịrọ chacha ifuzie na dị ụkọ Comfort na-achọkwu di Comfort ka ọ na-eje n'ụlọ ebele na ya Chukwu na ya enweghị ego na ya chọrọ nwoke ya ga-aza afa ya fine boy wee kwudo Comfort na mụ chọrọ ka ị lụọ di Comfort achọrọ ka ị bụrụ nwunye m ịma na fine boy na ọmalụ mma Comfort wee kweluo maka gịnị na ya na-achọ di wee fụzie di mmalụ mmanụ o wee kweluzienụ ka fine boy lụba ya nụ Comfort butere ego eweje mezi ife n'isi ya iwe fụzienụ Comfort were ego o wee bunye fine boy ego nụ eweje n'ife n'isi ya nwoke nwaanyị na-enye di nwoke nwaanyị na-enye nwoke ọbụla nwaanyị na-enye nwoke nwaanyị na-enye ibi n'ụlọ nwaanyị lụ ị na-agba moto nwaanyị goro nwaanyị ọ na-akwụrụ ụmụ ụgwọ akwụkwọ nwoke nwaanyị na-enye di mana afọghị ibu ndo Lucia Comfort ọ na-abụ wee bido n'ụlọ Comfort lụrụ ebe afọ ka Fabizi ebi nnu Comfort wee kpọrọ fine boy wee jeze n'ofu chọpụ ya nụ wee si fine boy ịnwa nwozi nke a ị gaa n'ebe a wee na-ama na-ejisi fine boy wee zụba ya panap na-ebi ọfụma ma wee mesịa wee mụta ofu nwa na fa mụtara ofu nwa mgbe fa ji mụsi ofu nwa afọ ime wee kwezi aka n'osisi joy iwe fuse n'ụwa dị ezu oke o wee mesịzie nụ iwe fụ ka ije enu arụ ọkụ were ebe mma etu a ka nwa si wee nwụrụzie Comfort wee kwaba alịlị duo fine boy wee kwaba alịlị n'ezie n'ofu nwa Chukwu nyela anyị na ya ka ọnwụ bịara ukpuru wee na-aba ji wee fụzie nunu n'ọnwa mara ife sọrọ ọnwụ na ya ka ọnwụ na-eme ọ na-abụ wee kwaba alịlị Chukwu
inọkwa mọme ofu nwe inyela anyị na ya kọnwụ bịa lụgburu nnaba chukwu bi n'ikpe inọkwa mọme ya bụ alili fana kọzi pa wee besi akpa wee fichasị anya mmiri wee na-ejezi fa mechaziri wee bizi afọ 10 ma afọ ime kpọrọzi abịa fine boy wee kpozie kọmfọ obetu a ka anyị ga-anọ ọ ga-aka mma o na anyị jelu lụta nwaanyị ọzọ ka anyị nwee ike ịmụta nwa Comfort wee gwazie fine boy na ya marụ nwaanyị ọzọ ọ ka mma na anyị gara wee merụ nwa adopt. Fine boy wee gwa Comfort na ya zuru oke na nwoke na ya ma amụ nwa ya na amara ebe o si wee bịa na ya ga-alụ nwaanyị ka ya mụta nwa. Comfort wee jụba fine boy ọ bụ n'ụlọ a ka ọ bụ n'ụlọ ọzọ na ọ bụrụkwa n'ụlọ m ahụ. Oge a ka Comfort lụtaziri na ọ ya nwa lụziri ụlọ iwe fụzie na nwoke ọbụla nwaanyị na-enye nri na afọ ya bụ sọrị. O wee mesizienu ofu oyi fine boy wee tinyezie ya alụ. Fine boy ife ị ga-eme bụ na ebe ọ bụ na nwunye gị achọrọzi ka ịlụta nwaanyị ọzọ ị ga-eji uche wee suti ya. Ị ga-agba mbọ ịtụba nwaanyị ime mana before then fine boy enwetago nwatakịrị a na-akpọ Amanda wee si ya na ya ga-anụ ya. Amanda wee chezie na ọ bụ fine boy nwe ego a na-eyi na fine boy na-agba moto ma moto ọ na-agba bụ moto Comfort nwunye ya. Comfort golu moto mana afọ ya ka o ji wee go moto. Ụlọ niile dị n'ụwa ndị nwaanyị na-enye nri 99.9% yo na chidemarihi iwe fụzie nwoke nwaanyị na-enye nri n'afịa bụ ndo eziokwu na ọ ga-enwekwa aka ya ọtọriti na ọnọrọ ya n'aka chacha. Nwoke nwaanyị na-enye nri nwoke nwaanyị na-enye nri nwaanyị ọ na-akwụ ụkwụ na-ebi ibi n'ụlọ nwaanyị n'ụlọ nwaanyị ọ na-akwụrụ ụmụ gị ụgwọ akwụkwọ ị na-agba moto nwaanyị go nwoke nwaanyị na-enye nri oge bụ na nwaanyị na-enye nri mana afaghị agụndo. Mesizili wee tụbazie Amanda ime wee gwazie Amanda ime ife ị ga-eme oru ụbọchị Sọnde dị ga-abịa ịbịa na geti ibido kwụwa aka ịbata ibido ibu ụja na mụ tụbalụ gị ime etu ọfụ ka ị ga-eji wee bata ịmarugo na uche echere onye ọzọ bụ na nkịtị. Comfort wee webe iwe oge Amanda ji wee batazie wee sị na fine boy tụbaziri imenụ. Comfort wee baba mba fine boy ọ bụ ife ị chọrọ ka ime m ga-egosi gị na ọ bụ mụ nwa bụ Comfort lụrụ na fine boy ị ga-esi na be m pụọ. O wee dizie ka chi fogharịtaziri ụbọchị Mọnde fine boy wee kwadosi afịa wee chiri kid moto ka jebe afịa
Comfort wee bilie enu wee sị fine boy, Mr. Man, where do you think you are going with that car? Or you give me my car keys. When I lose fine boy, keep motias. Fine boy, where jebezi afiano. Comfort, where rush is here, where just see an afia. Where you fine boy ni mafia. Ndị mmadụ wee gbakozi o. O wee duzie ka landlord pụtara. Landlord nwe shop wee pụtazie. Wee sị na onye ya ma bụ Comfort. No Comfort bụ tenant ya. Na ya mara onye bụ fine boy. Otu a ka Comfort si wee gbachizie shop. Ma chụpụzie fine boy n'ụlọ. Mana Lagos, mana village. Iwe fuzie n'ụlọ. Nwoke ọbụla nwaanyị na-enye nne afịa bụ ndo afịa bụ sọrọ nwoke nwaanyị na-enye nne nwoke nwaanyị na-enye nne ibi n'ụlọ nwaanyị lụrụ na-agba moto nwaanyị ito nwoke nwaanyị na-enye nne nwoke ọbụla nwaanyị na-enye nne oge nwaanyị na-enye nne eziokwu n'ọnọ n'ọkụ mmụọ ibe ọ na-abụ n'ụwa n'olika onye bụrụ nwoke nwaanyị na-enye nne ya dịka ọ na-elu ya ebere n'afọ ya bụ ndo